isi ejike ọka maka ọgụ nwa ahụ ọka maka ọnwụ nwanne gị nwoke ele ka anyị gbakọrọ nwanne gị nwoke na-abịa akọ aja mbele na-akọ akụkọ maka eje agha ihe nji na-agwa gị ihe a ugbu a ka ije gbakwa ya ka ị ghara isi na m agwa gị maka na ọ bụ nwa nwanne gị omekata ihe ọ na-achọ ime n'obodo a mebie ahụhụ anyị tawara ka mmeshi ịhụ na gọọmenti bịabịa rụrụ anyị ụzọ anyị omekata mebie ya ebe ọ na-akọ akụkọ white kota white o mebie ya nwa akpa eji anya mele ya o nwa onowu ga-eme ihe niile ngeme ihu na emechiri m ike akpọsi ya si Bahama lọta m ga-agba mbọ hụ na akpọla m ya Bahama maka na ama m nna m ole anyị na-ebuole n'obodo a ama m ihe ole anyị na-enyere gọọmenti ka ahụ ike bịa kpete na ha ga-arụ anyị ụzọ n'ikpeazụ ha ekweta na ha ga-abịa arụ lụtụ ụzọ anyị nwanne gị nwoke buru bịa na-akọrọ anyị akụkọ white kota jekwa gba ya o Chineke Olowu biko gbaghara otu isi aba mba na everyday ka mụ waspụ na-aba n'ụlọ ekwukatala m ike agwụna m mana ka ihe mma eme ka ịghọta barat na akọma nke a ga-eme egbu ewu n'efu eluigwe n'ụwa eke ọfịs maka Chineke ka nke m na-agaghị adị ndụ ya eme Olowu ihe nji ayọ gị biko ama m ka gị na nwanne m nwoke si wee dị tupu ya aṅụrụ oke ọyị gị onye a na-ekwe n'okwu ya na-abụkwanụ nwa anyị ọkwanụ nwa ọha na eze ọkwanụ nwa obodo anyị biko nwa anyị mana ọ na-emezi ka ishọ na-emebi ya cheka ngwago kama nji pụta ụwa nwebe mekpasị kota na acha white amakwana ihe wu nsogbu ya o ji esi bata na-akọnye akụkọ white kota jekwe gba ya o maka na emege zuzuo ihe agbanaghị anyị aga m egosi ya ihe ọkụ ji ite oke eme lee n'ọnọdụ o tinyere m n'ime na-eyizi sọsọ akpa uwe ọcha adị m eyizi akpa ndị ichie aga mitin eluigwe n'ụwa ga-eke ọfịs n'isi sa white eluigwe n'ụwa ga-eke ọfịs n'isi gị sa white maka onye nwụ gịnị ka a ga-esi emere unu ihe unu agaghị enwe mkpebi na gọọmenti chọrọ imere unu ihe unu ga-eji ọnụ unu kwuo ihe unu chọrọ. This is not their government, it is our government. We ndị a na-achị achị wu ndị ga-eji aka anyị silekwa anyị siri chọ ya. Go to White House ebe m si bata. It is called government of the white, by the white, and into the white. Abịa asọ na ga-eme ka unu kwere ihe rọrọ m. Unu wụ slaves, unu wụ ohu. Ị kwesịrị iji aka gị kwuo ihe chọrọ. Gwa gọọmenti ihe awote m chọrọ ka ụzọ adị. Arụ ọ na-ayị ụzọ a ga-acha white. Ụzọ ọbụla a ga-arụ anya na-agaghị agba penti white. Forget it. Ebe a na-adị ka m na-ekwu oke okwu. Nonsense. Mmadụ bịa ya nọ na bịa ewu na-enyo. Hello? Oh, Frank. Huh? I'm not talking. I can swim with I can't wait to you. Frank? How come? Hello, this is what the number. Huh? Hello? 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 Frank. Give me the Frank number. Give me the Frank number. Hey. Igbo. Ezi nwunye m. Nna. Ka imere. Ezi nwunye m obi adịghị m mma. Ọ gịnị ime? Gwara m sa white okwu o. Gwara m sa white okwu. Nna kedu nke o megokwa? Sa white bịara ebe anyị wa bụ ndị ichie na ndị ọzọ na-eme meeting. Bịa ebe ahụ kpasara anyị meeting. Ya bụrụ na anyị agaghị ebute okporo ụzọ white, anyị ncha niile si ebe ahụ pụọ. Kekwunu ụdị omedi ihe nke a biko nụ. Nna, ikwule eziokwu. Ikwule eziokwu. Hey! Ọ gịnị ka m mee nwatakịrị a? Ọ gịnị ka m mee nwatakịrị a na mama alali ya mmiri tọgbọli ya iko? Nwatakịrị ọchị igbu m. Nna gịnị mezili ebe a? Mgbe anya ụdị ihe a mere ụbọchị taata anwakwana anwa mee ụbọchị ọzọ. Ụdị ihe anwa mee mmemme ka ọ mara na eluigwe na uwe kee n'ọfịs. Anyanwụ ọtụtụ awago. Ekwensu abịala ụwa bịa were bandịrị Chukwu ajụ. Gbasa white okwu. Ụdị ihe emekwala mbọsị ọzọ.
Keke bụ mụnwa bụ eji ike na-eme ụwa eji ike eme ụwa were ike wee nọdụ n'ụwa n'ihi na enwere ike chụba ihe ụwa ọgha anyị afịa ka Sawet ga-abịa ebe mụ na ndị ichie na-eme mitin gbasara anyị mitin si onye ọbụla tebe okporo ụzọ white kegwuru dị mmiri ihe nka biko gwa n'ihe okwu onye a bụ nwa nwanne ya nwoke nya mekwuli ọ bụrụ nwa yi gbake n'ihe okwu ọkwa ịma na mụnwa na anwa ana m anwakwọnụ gwa n'ihe okwu biko ma wife nsogbu adịrọ ọ dị m ọsịsọ ka m gaa na nke maazị Okorie ha nụgo m ihe ikwuru biko wedebeke n'iwe mba nsogbu adịrọ yọọlụ mfe anyị yọ biko oge ka m mee nwatakịrị ya chọrọ na ọ ga-analụ m ndụ m n'ike ka ọ nalụ m ndụ m n'ike ka obi wee dị ya mma ọ na-emekwa eme Chineke nna ile ihe m ga-eme ugbu a ile ihe m ga-eme ugbu a cherekwa ilu otu nwata nwokorobịa si nweta my nọmba ama m na onye ọbụla nyere nọmba anụnwa kpọpụrụ ike ọ gwara ya na m nọ na vileji Chineke ile ihe m ga-eme na ọkwa ịfụ ndị elders fa ga-egbu gị ọkwa elders fa ga-egbu gị ka anya wee doo oyi ka ịdị akọ bụ ife nka ị na-ayị ala asị m ị na-ayị ala nwata biko mama ihe m na-eche ugbu a karịrị akụkọ ndị elders ga okwe na ihe m na-agwa gị ma elders ha chọrọ igbu m ma ha chọrọ ịha ma ha in fact ọ na ha chọrọ igbu m ha gbuo m nwe ihe wepụrụ m n'ahụ na ihe m na-agwa gị otu ọbụla sọrọ ha si onwe ha mere I don't care. Ifugo ka isi eche echiche isi n'ike eche echiche egwu wee kweghị wee jekwulu ndị elders ndị okenye obodo a jekwulu fa wee na-agwafa na ife ga-epent kota bụ white nya ka ete anya ọcha ọcha maka na ị na-eyi akwa ọcha i wee nwee the right jee gwa ndị elders na ete kolota ọcha ị na-ayị ala nwata ịchọ ka ndị a gbuo ya ọnwa ife na-emeghị ọ gị na-eme dị ndị a ga-egbu ya anya dị oyi ọkụ na ihe m na-achọ ịgwa gị na biko eji m Chineke kere eluigwe ka elu ụwa na-arịọ gị biko ọkwa nwere ihe ọla gbasaziri elders ma kolota ha metere ya pink o metere ya blue o metere ya white o metere ya purple ash kwaka hot color I don't care to know color ọbụla ha chọrọ ugbu a let them go ahead. I have bigger problem to tackle enwere m nsogbu nke na-akpagbu m n'ime mmụọ kịta biko ha amaka obụla ya ọ natago nya bụla eke ya anatago ị na-etiwa aka ibo nsogbe tiwalụ m aka ibo ndị ụmụaka ka mmalụ nọ nke itiwa tiwa ị na-enwe bigger problem egwukwa ijekwulu ndị elders ị na-ayị ala ị na-achọ onye ga-ala ata mana ime ala ata m kama ị ga-ala ata ma ala mi na amị onye ala na-ejere mmiri ga-ama ya ka eluro fagbue ya n'ụdị ya onye ala ajọ nwa si owere wee ba nne ya afọ onye ala ezigbo onye ala ka ị na-apụ ala nọkata ijekwulu elders ndị okenye obodo wee na-agwafe ife ga-eme iji bụla onye atara m ị na-aza sawit afa ngụlị ngwa m afa ngụlị onye ma echi ka ngụlụ gị onye ma echi ngụlụ gị rapụ onye ma echi ruo obodo oyibo zawa sawit akwa na ife na-agwa gị dolu nwa arụ anị chalụ ndị elders ndị okenye obodo a ga-egbu gị enwere m okwu ọzọ m ga-agwagodi onye ma echi nonsense mmadụ na-eyele ma atakwanụ gị onye ma echi gwa chọrọ ịmụ echi asịrị gị yie white afọ amaghịrị gị ọ bụ n'ọnụ yiri ya white ayi ugbu a ị naghị anata the benefit gwagwa onye na-aga n'ụzọ gị pụta gị na-akọrọ m hey ebe i jere taa ndị onye ọbụla na-etu gị ha nne sa white ụmụaka na-agụrụ gị mama sa white gị na-eko ndị mmadụ na-akpọrọ gị isi ala mama sa white who is benefiting from it now? ị like iyi white gị hapụ gana
mafọ ndị elders ezerere eze gbara ụka n'ụlọ na-enweghị shame na ndụ ha ndị a na-agwa ibe ha na-eto afọ ordinary good something m gwara ha ọ ga-awa otu nga ụlọ ekwere ha na-amali elu ha were eze anwụrụ atụtachi eze eshi pupupu if they like ha maklota ha eterele ha brown eterele ha pink eterele ha any color ọbụla achọghịzi m ịma I have bigger problem to take care of. Akụkọ my Sister? Come quick! Oh, you know, Paula, boy. Huh? You know, Paula? I don't need one of them all. What about you, what? Hey! White House rule! White House rule! Shango Yara! Imani you obey the White House rules. Eh? Dekati man! Engara kai! Arieni magnishi! Ele yes awat wa gasig mewe. Agwa sa white sige kule ko nyamra yi black and black nda musu wata da compound nga. Hau. Ki bo shan ma yakete. Ya tengo tingom. Wata my own compound. Mara asimo nje nyo mamere. Eh? Na pata zo na obata you wona go. You're very stupid. Mboshozo. The next time ma hoko nga giri he yiri. Gira nwanne gị nwanya. Am ebrunote. Kopo na eji. Chai, ikuchala. Nonsense. Imi he pụrụ elego. Ewepụta gị nnọọ taa. Wepụta gị nnọọ na eka mụ inyo guzowe go taa. Were nnọọ nnu. Makasacha ga-ahụ di gị ya garachasa gị. Ikwu nwụrụ anwụ. Bịakwara nga, ikwu iwu. Ele here one ba. Ide obey White House rule. Onye wo White House rule. Mụ na nwoke bịara nga, mụ na nwoke bi na-eje mmanụ. Ibe na big White House rule. Wara na agbu. The Queen of Bethlehem. Ke na agwụka ile ha. He Queen of the coast. Chere na ya n'ọnụ m. Queen of Bethlehem. And again, a short though. This nonsense get repeat us. I'm going to before me hang machine. Can not hear. Bomb out of here. Na be we ya nyili enhyielu. I sing a bomb. Asem na be we ya nyili enhyielu ai ho. Wara na agwonyo. So white. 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 Here now. Here now. So white. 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 White. So white. So white. So white of Africa. So white of Igbo land. So white onye Biafra. So white nwa afọ Igbo. So white nwa amụsiri ike. So white nwa amụrụ ya kwe. Ebe. So white of Igbo land. The only Sawite who has traveled to Bahama. Machiri ihe ọcha lọta. Na-egosi ụwa ka esi ebi ndụ. This is me. This. You're not at this ugly hour. Hello? Onye na-akpọ? Onye gị na-ekwu bụ Frank. Huh? Frank? Ebee ka ị nọ? Akpọ m ka m gwa gị na m abatago Nigeria. Ị batago Nigeria? Mma gbadata obodo anyị n'oge na-adịrị anya. Ị na-abịa n'ụlọ anyị?
Hey. Hey, Frank. Bam. Bam. Bam, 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 bam. Bam, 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 bam. Bam, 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 bam. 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 Franklin. Josephine. Ma'am. Nkechito. Nana mo kwano mane. Ele ihe chọrọ n'ebe m nọ. Ele ihe na-enyere m nsogbu fụ. Kedu ihe na-esarịrị m? Akpọrọ ngụ. Nga m nọrọ onwe m bụ akpọrọ nga ahụ. Ele ihe bịara nga abịa ime. Chukwu. Obi adịghị gị mmasị m kpọtere gị. Akpọrọlere gị ụlọ. Ma ọwụ ya ugbu a ha na-anọwo Sir White tọtọga komkom n'ime aja. Onye tọtọga komkom? Sir White. Mere gịnị? Oh, you might see the lost in thought. Mkpashi ga-azụ. Ndị mbụ kpọrọ okwu ụlọ akpụkpọ ha n'ala mmụọ. Tọtụ. Adị m lost in thought. Lost ngụ. Tọtụ ngụ. How can I be touching my thought? Gị bịa n'elu thought m na-achị ịtọtụ ga ma another thought n'ebe. Ụwara na-agbago. The thought is my thought, so allow me to touch what I am here to thought of. Akụrụ m gị ihe. Masị m ibutere m na thought. Kwerekwe ha tọgbuore m gị. Si m n'ihu pụọ. Hapụga m aka. Ị gabeghị Bahama mbụ. Ị hụrụ onye Bahama. Nweghị ihe gbasa Bahama. Bahama m. Ọ mụ awa onye isi Bahama. Ebi m na Bahama. Ngara Bahama, I may time ese na Bahama. Ọ na-asị m thought. Did I touch your thought? The thought is my thought. I am a thoughtful personality. I thought, we thought, they thought, everybody thought us. We are all in thoughts together. You thought me, I thought you, we thought. The thought is my thought. That's a thought. Frank is back. Ọkwa isi na ọnwa ife iche ịgwa m. Eweliwe. Echefuru m nwere ihe m hụga mana ị ga-ahụli ya. Tupu m echefu, achọrọ m ịgwa gị na achọrọ m ịlaghachi Bahama ebe m siri lọta. Ị na-aghachizie Bahama ebe isi nata. Gịnị emeze ndị nwunye gị? Gịnị ga-emefa? Onye ga na-anụfa? Eso ndị nwunye m. Hey mama, ka isi akụlazi bandị azụ. Kedu ndị bụ ndị nwunye gị? Ndị ofu onye ka m nụrụ, and onye ka ahụ m nụrụ ka mma. Nke ọdọ ọgụ nwa lụrụ ya. Gị gaa gị na ndị be ha unu akpa setụlụ. Ngakwa na onye ka m nụrụ m na ndị be ha anyị akpa setụlụ maka asa anyịkọta mamịrị ọnụ ya agba ụfụfụ. Anyị kpe ebe a. Gị na-akpa, ị na-akpa, anyị na-akpa, akpakọsịa. Gee m ntị. O nwere ebe ị na-eje. Ọkwa gị nwa, o nwere ebe ị na-eje. Ị ga-anọdụ anị nụọ ndị nwunye ya etu esi anụ nwunye. O nwere ebe ị ga-eje. Ọkwa n'ụlọ ị ga-anụ ndị nwunye ya. Nwa m, egede ife nwa m nwoke na-ekwu. O nwere ebe ọ na-eje. O nwere ka ọ pụọ na-akpọ iwe ebe. Amakwa m ihe m na-ekwu akwa because of ihe o kwuru. Ọsọ onye ọbụla chọọ wee ya na ya na onwe ya na ya achọkwala wee ya. A sị na o nwere ebe ọ na-eje. Ọ ga-aka mma ọ bụ na esikwa etu o si wee kwuo eme ya. Mba, mana gee m ntị. Isu? Gee m ntị.
mana ọ nwere ka ọ mee ya ọ na-eme ya iwu bụ na ọ ga-akpọ ya wee jee ebe abụ na ebe ọ na-eme ọ ga-emegodi ọ ọkwa na ị ga-akpụ ya jos gwapụgodi obere okwu gwapụ ya okwu. What is it? Where are you going? Eh? So you want to leave us in this village and run away? Eh? Where do you think you're going? Can you not natural muscle? In the chicken, also no bubba, Shinulo, Chin, Coco, Banachin Neku, Elehonogram. You go lay. More question on natural gum, on the Gabumebu, on the Gamisha Mobra. Eleho, then Magon. Okay, I'm going to noodle. What time should we or will talk or should it? Ana malashi Bahama maga muno chori ibu mebu. Ana malashi Bahama. Gen muntinolo. Anam alahachi Bahama. Mudu yini munu gesum. Bahama. Kunania. Unenwe shikete goku. Wala na bon. Elehiku. Niga Bahama. Bahama ndole. Oh, saweto onye oplanaga. Ibialala in no gid man village ngara. Gab Bahama. Kakwango chikankwange. Imo wasini chiliga Bahama. Iga kwa yaga. Oh, lekwa gị mbujikoro we ngogo. He wala gbasatara alụmdi na nwunye. Lekwa to shedere. Mana ọrịa. Mana hishi ike. Mana travel. Mana igwelite okwu ga Bahama. Ihe anọcha n'iwu dịrị alụmdi nwunye di na nwaanyị. Ọ nọcha ngwa mana nri. Mana egwari ụkwụ egwebata. Ha niile wotu. So Therefor gị nwe igwepụ ụkwụ ebe a. Happy ekpanye agala egburu gị pa nwụpa ịma ihe pa nwụpa minire akwa na ihe m na-agwa gị ụmụ okorobịa anọ gbara abụba akpachi otu apalie gị elu atụjege gị jonjoloko egbuore gị pa nwụpa akwa ịma ihe pa nwụpa minire mgbe ahụ ese na ịsa were gbara gị mkpe mgbe ire ndụ ya dịzie mma ka iyi kwere gịnị adịkwa n'ire ya bara anyị uru ibiakwara gwapoko shinga gwapoko nko ngekrekeshi oh mwa ki na nando gi cherele mechicho onwu nwokorobịa dị ka m ederede mụnwa wụ na the president of Bahama ejila aka ya deele m afọ ole m ga-ebi si na m ga-ebi 149 years then the two ga-afọzi afọ mgbe m ga-anọ na my sick bed nnọrọzie sick bed ma ahụ m eruzie 150 ka ị nọ ugbu a na-echere mechicho nwa ga-egburu mpa nwụpa white na ije ma ihe ọ pụtara gịnị ka ọ pụtara ọkwa ịgba mkpe na ndụ anyị ga-ama onye buru ọ bụ ịgba mkpe ndị nwunye m na ndụ egbe eluigwe gbapịakwa gị anya ha iche kwuokwa ndị mmụọ fọrịkwa na bọọsị so na ọgụ niile ụnụ na-alụ nga ka m ga-eji akpọ na-aga Bahama ọgụ na ụnụ na-alụ ụkụta ihe ụnụ ji gị ọgụ onye ga-alụ ebe onye alụ ebe nwoke ọbụla lụrụ nwaanyị abụọ ndụ ya nọ n'akịrịka mana anyị garuo Bahama enwere nwanne m nwoke enyi m nwoke wụ my friend wụ my neighborhood aha ya wụ Sacramentum n'ụlọ ụmụ nwaanyị 185 pieces of women ihe ọlụlụ wụsa ọ bụ ihe ọlụlụ for one day adịm anụ pịam inwesi ike nara na-agbago ọnwụ ndị mmụọ ga-afọrọ ego inwedị ike ịnụkpa m ha na-ebi n'udo ha na-eyikọta efe ha na-esikọta nri ha na-emekọta ihe otu nga naanị ụlọ abụọchi ya na-akwụ mmemme ya na-akwado abstiv ụnụ ga-akwatu ụlọ so mkpụrụ ụnụ ga-aba ha m ụnụ ga-ebe ahụ were ọgụ lụpụ m citizenship m ndị ọcha letuo m anya ọgodo agwa ọkụ Chem kọrọ gị ha na-eme anyị na-efim anyị wụ ndị moving people ndị movers association anyị anyị wụ anyị mee film anyị mee concert anyị gụrụgụrụgụrụgụrụ anyị gbara film anyị gụrụgụrụgụrụgụrụ anyị gbara film anyị gụrụgụrụgụrụ anyị gbara film ihe ndị ka anyị na-eme mgbe ị pụrụ apụ holo ka ahụ kacha njọ onye nọrọ nso gasị ndị egbuola nwe ha masị ụta ahụ na-eji ejuole nne gị kọkọrọm nwunye di m di ma ya dialogue jau jau nke jau jau nke that's jau jau anyị bi n'udo ya dialogue ihe unu mere ngwa ugbu a
ọ kpọlitere mmụọ m elu ma chi obiọma akpala m enwere m joy n'ime ndụ m fụrụ ụjọ na-atụ m sa mba m nọwara na-agba ihe ọ bụ ihe agwara agwakọ ihe etigere ha eti ama m sawa ihe unu na-eme ka unu ji ma unu akaala mba unu kaala mba ebe unu meziri emezi unu na-akọwatara m enjoy na ya dị moving train mana ebe ọ na-amara na m ugbu a sị echi taarị mma ọwa aha agwọ ọkwa ahụ kwawụrụkwa aha mmanụ ịghọtago ịmasị iwe onye shiri eshi Bahama len note a shie gị white Solomon shikwa eshishi ememe akpọbatajuo ndị mmadụ na palace ha na-eme entertain ya emege gị ịgụkwa Bible go I oughtn't to have known it but now that I oughtn't ihe m ga-emezi ugbu a na yes aga m ewere ezie igwe m were my phone call kpọọ president of Bahama gwa ha ka ha prepare unu abụọ shi white passport Osu white passport kwa here ndị m anyị amaghị ihe white passport ihe ma ndị na-aga America na-aga Kafanchan na-aga Philippines ihe a na-enye ha ọhụ green passport ha na-akpa okpali come on okay yeah okay Bahama m shilo we different Bahama ebe m shi awụda ebe ndị ọdọ shi tupu ga abanye Bahama ihe a ga-enye gị white passport because awụ m sa white ndị niile ga-eso m abịa ga-eji white substance dog ma nne m o teblebele m so white passport yes hey come Russia let me get 1 or 2 white materials ngeje eme ihe n'abalị yes ka ngagote ihe white kwado men otu unu mere obi ma akpala m don't fight again mere men cartoon unu na-eme all right see you mama maka Chineke asị ime gị gbute m ọnụ ahụ chọrọ igwu m taa mkpụrụ ka rie gị ka m si na ewe m ọnụ shim na-achịkwa ya n'ọnụ ịbịakwara nga arịrịọ m aka eke m hit ime aja nshio m akpa crayfish English ogiri anụ ọja ndụrụ ya aga Bahamas gwepụ ụkwụ ihe m lege gị mgbe ị ga-amali elu si ngaga mụnwa ahụ nwaanyị isi ga-anọ n'ime ụlọ hotel sa white agara nnọọ anụ ọja ahụ eri ahụ ọnwụkwana bịa nga akpọrọ gị ga Bahamas maka Chineke mba jisego oyi akụrụ na otu na-ete belebele ị ga-etere nnọọ belebele tere ụkwụ shi m ga-apụọ anyị ga-akacharakwa ị ga-ete belebele tere ụkwụ pụọ m jisego ụkwụ ndị anọ anyị na-akpọ first wife ya agụ ịga gị na ndị nwunye kishi ga gị wee chefuo na sa white hụrụ gị tụfuo ogo lọta mma o ji ego Bahama lọta mma eji ego Nigeria mata gị nne m agbatara gị na chacha asị ọgwado gị ma agwa gị akụkọ gị ha n'ọjị ọ gbatara sabati gbatara gị na chacha ka m kwuru ihe ngwanga na-achị dịkere m na-aga ụkwụ gị nwa gwesa Bahama ngwa ogo na Chineke plan we gị na-efe bịa fe gị lele m onwe ihe gbasara gị na plan gbasara gị na plan iwe amụsị ife amechikwa gị onye ngwụ ameresi gị acha m arụtọ mmiri mana ishola ga-azara acha m ma show you Bahama style ma show you all right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.